Nneọma ikwugo ihe dị iche iche o mana ịma na ndị na-ege anyị ntị bịa o nwere ike ụfọdụ bịara mgbe anyị nọ na mbido ụfọdụ bịara n'etiti ọ ga-adị m obi mma ka inye ndị na-ege anyị ntị ndụmọdụ kacha ụmụ nwaanyị dịka mụ na gị ịmụ oge ụfọdụ ihe ga na-anụ gị ọkụ n'obi ime ịpụta isi ihe abụghị ọrụ nwaanyị ọdụ na ọ nwetụgokwa ihe mgbanwe maka oge ụfọdụ kịta oge ụfọdụ mfe ụfọdụ ihe na-asị ihe a nwa nwaanyị ibe m ụmụ nwaanyị na ha apụtatụ obere mana ọ ka nwekwara ndị nọ n'ime onwe ha ka na-eche ihe ha ga-eme Nneọma biko nye ha obere ndụmọdụ tupu anyị abanye n'okporo ụzọ ka jee jụọ ndị mmadụ ajụjụ. Ihe m ga-agwa ha bụ na ha jido Chineke ọfụma and ihe a Chineke nyere gị gị mana ihe a ka ị ma ihe ọfụma ekwena ka onye ọbụla discourage gị isi gị na ịma nwee ike ime ya because ọtụtụ ụmụ nwaanyị ịnugokwa di some of them are not sure some of them with such wonderful talent some of them nọkwa n'ime ebe di a talent ha na finish ya dị na-adabalị adịghị ebi ndụ ha chọrọ ime that kind of character ị na-asị because anụgo dị so anụgo m dị so anọ m ya mba o ọ dịghị ọka taa because all 24th century ka anyị nọzi so that passion inwe ịma na that thing ka ịkwa eme don't drop it Igwa will be determined, focus. I can make it. Once you can think it, you can be it. Ndị ọma na-ege m ntị unu anụgo ndụmọdụ tọrọ atọ nwanne anyị nwaanyị nyere anyị n'ụbọchị nke tata n'ihe ọbụla na-anụgo ọkụ n'obi ime ekwena ka ihe nọ gị n'akụkụ mee gị ka ị hapụ ime ya bie ndụ gị metụta ndị nọ gị n'akụkụ ihe ahụ na-anụgo ọkụ n'obi chụọ ya chụsie ya ike mgbe ị toro gịnị ego ga-eme gịnị ga-atụ gị Nneọma biko tupu anyị apụọ kene ndị ọma na-ege anyị ntị akene mụnụ and unu shọrị fụmụ ọfụma unu gakwa na Instagram, Facebook, Twitter, Ebele the Flutist. You go wait all my music there and everything. Ndị ọma na-ege m ntị aha m ka bụkwa Nwaada Uchechi Chukwuma enwe ihe unu chọkwara gbogbo ozi unu chọrọ ka anyị gbasara unu chọrọ anyị gaa na webụsaịtị anyị na www.isimbido.tv anyị nọkwa na Facebook Isimbido TV anyị nọkwa na Instagram na Twitter nke ọbụla chọrọ ka anyị mere unu anyị nwere ike imere unu ya aha m bụkwa ịchọọ m na Facebook Uchechi Chukwuma Instagram abụ m The Floxy nọrọkwa na Twitter ka YouLady12 ebe ahụ anyị ga-enyere gị aka rụọ ahịa gwakwa ndị ọma na-ege anyị ntị ihe ị na-eme ndewonu ka emesịanụ